Ndewo na ụmụnne, ka m bịakọọrọ unu maka Tunisia. Unu ga-eche maka Tunisia, biko unu gaa n'Igbo Class World. O nwere ọrụ maka sponsorship m postụrụ ebe ahụ. Unu ga-afụ ya ma ndị nọ na mba United Kingdom na-achọ sponsorship. Ọ gbaa yakata, unu ga-eji aka unu wee mee nye. Ọ bụrụ nọmba dị na ya, webụsaịtị dị na ya, kọntaktị dị na ya, unu kpọrụbazia ma email. Ọ dịcha na ya, unu jiri aka unu wee kpọba ndị ahụ. Onwere onye ga-enyekwere unu aka. Onwere onye ọ dị n'aka na onye nke ma mma, CV nye ma mma, fee welie. Ọ na-enye sponsorship ndị nọ n'ụlọ ya na ndị nọkwa bịa ịgụ akwụkwọ na mba United Kingdom. Ngwa chezie na aka ghọrọ isiokwu anyị ji bịa kịta. Daalụnụ. Ndewonu ndị be anyị, daalụnụ. Ekene m unu. Anyị nwetara ọtụtụ ajụjụ maka mba a na-akpọ Tunisia. Anyị nwetakwara ọtụtụ ihe ndị be anyị na-ekwu maka ya. N'ụtụtụ akwa o nwere onye be anyị bịakwanụ, Ngozi Ndụ. Ị na-anya na Facebook sorry. Ndewo n'ọzọ. Ị na-anya n'ihe mpostu nke redia mpostu. Unu fụ ka ndị be anyị si bịa ebe ahụ na-ajụ ajụjụ. Ịma na ọnya ka anyị natacha ajụjụ a na-ajụ, anyị bido kwube maka Tunisia bụrụ obodo anyị asị ndị be anyị gaba. Maka gịnị? Ọ bụ obodo dịkwa na Afrịka, mana ọ bụ na North Africa. Mana ịgalụ ebe ahụ, ndị bi ebe ahụ dị ọcha, isi fa dịkwa milimili. Ị ga-eche nọ ndị ọcha, mana ọ bụrụ ezigbo ndị ọcha. Ọ bụ feke oyibo ka a na-akpọfa. Ya bụ fa bụ ndị Arab. Fa nọ na North Africa. Africa bụ Tunisia. Andị olu na-afịakwa arụ ebe ahụ. Asụsụ fada asụkwa oyibo. Fada asụ oyibo maka asụsụ for official language fa bụ Arabic. Fa ncha na-achọkwa ịgbapụ jee chọọ ọrụ ebe dị mma. Ọrụ anyị asị na a na-achọkarị afụkarị ebe ahụ bụ ọrụ nkụzi English. Ọ bụrụ na ị bụ onye nkụzi na-akụzi English, ịga ebe ahụ ị ga-enwetatụ ọrụ. Inweta ọrụ maka fa chọọ ịmụ English iji wee gbapụ n'obodo fa jee bido business for business purpose. Ndị nye na fa gbara agbata obi bụ Algeria ma Libya. Ya bụ ndị na-agbakọta ebe ahụ fada alaikiti ya, maka ịma ndị na-eyi ndụ egwu nọkwa ebe ahụ. Ebe ahụ adịchakwa save for mmadụ ibi. A na-abụ mmadụ gbaa ọkpa ebe ahụ. Ebe ọ na-achọ ịbanye bụ ihe dịka Italy ma ọ Malta ma ọ bụ Spain. Ya bụ ọ bụrụ ebe a na-eje ebi. Ya bụ ejenti ọbụla si gị gaa ebe ahụ na ọ na-aga, ma ọ bụ na-esi agafekwa Italy ọsịsọ. Mba ịga na maka onwego ndị gachanụ takokwele ebe ahụ. Ịmago gaba aga adịrọ mma na ba na-adịrọ mma. Ya bụ fa dịkwa obele friendly maka na ịmago fa na-akwanyere ndị okenye fa ugwu. Ya mana ọ bụcha akwụ ya bụ ịmago fa bụ ndị na-akpụ isi n'ala, mana mkpụ isi n'ala nke fa adịrọ nnukwute egwu. Ịmago so strong. Fa na-ebikwa a na-esocialize kwa ndị na-abịakarị ebe ahụ holidays. Ndị ezigbo ndị ọcha fa na-eje ebe ahụ maka ihe gbalụfa chip, ịkpata ego na hard currency. Ịga ebe ahụ nya bụ low spending, nya ichenji ego dollar maọbụ euro maọbụ pounds. Ọ bụ ndị na-agakarị holidays ebe ahụ ijeli ego. Tourist zone maka anwụ na-acha ebe ahụ. Ebe ahụ nwere good weather, so fa na-achọ ịga ebe ahụ jelie ego. Mana ọ dịrọ ndị be anyị mma na-arụ. Unu aga n'ebe ahụ maka unu ama nweta nwa ọrụ. Unu aghọtago, unu ama nweta nwa ọrụ. Ụfọdụ na-asị na ọtụtụ na-atageti Italy wee na-aga ebe ahụ. Ọ bụ Italy ka a na-atageti maka Italy bụ nnukwu obodo. Ị ga-aga ịbanyekwa. Ọ dịkwa mma. Ọ bụ Europe, o so na Schengen. Ịbanye na Italy, ị ga-esi nwunye gaa Spain, sie gaa France, sie gaa ọtụtụ obodo dị na Europe, sie gaa Germany, sie gaa ma Poland ma Belgium ma nya ebe ọbụla. Ị ga-etinwukwe si ebe Ireland, si ebe so Italy bụ ebe dịkarị nso. Mana a sị nọ na Libya bụ nnukwute isi obodo esi etake off. Nya ndị mmadụ bịachicha ebe ahụ anọlụ
a na-akwadozie take off akwụọ ndị connection ụgwọ akọnet ba aba ụgbọ na onwe ya ịdị ọkwa shọ ma ị ga-apụta ma ị ga-anwụ na mmiri maka ebili mmiri bịa mgbe a na-akros gị a na-akwụ ndị arab anwa akatamkpo ego fa ebulu ụgbọ fa krọsụọ mmadụ a na-agakwa ọkwa ọnwụ na ndụ agba ekpelichi ị na-ekpe ekpele ị ga-elukwa ị ga-asọvaivu kwa ma anwụchikọkwa unu n'etiti mmiri ụfọdụ eweghere unu azụ ịkwụgwọ ụgwọ onye ga-ebufe unu na ụgbọ ahụ ya bụ ọ dịrọ mmụọ ojiji ije na-akwụgharị witi ndị na-akpọ isi n'ala ndị ada asụ asụsụ ịmago ọ ga-adịcha mma onye ọbụla na-akpọ isi n'ala ịkpọrọ isi n'ala ọ fụtara gị ka nwanne faịlị go ego ọtụtụ mmadụ ịkwụcha afọ ụgwọ felie ego gị ma fe eje na-edufe gị ka ị gaba Itali fa na onwe fa chọkwuru ịgafe mana duto na ndị be anyị na-abịa akwụfe ụgwọ fa anọzialụ ndị nwere ụgbọ ebe ahụ enwetie bichi nwekwa okwute nya nwechie n'ugwu ugwu erike ebe ahụ ma desert dị ya mmiri dị o nwere ihe ị ga-enweta na Tunisia bụ obodo ọmụa gara nshọt mmadụ agwa onye nke m ji enyi ya bụ onye na-akwakwasa onye ajenti ọbụla si gị gaa ebe ahụ si ya mba si anya na onwe ya gaba ebe ahụ maka na ọ bụrụ ihe dị mma unu gee ntị unu ga-anụ nwanne anyị nwoke na-akwa alịlị ọ bịakwutekwu m maka anụgo m ọtụtụ ihe maka Tunisia ahụ ọ bịa kpakete m nji bịa kịta ka ndị na-akwakọ chele unu ga-anụrụ ọnụ nwanne anyị ahụ ka ọ gwa unu okwu ka unu nụrụ ka o si na-aga o nwere isi nke o ji enwe ọdụdụ unu gee ntị ụnyaahụ abịa m dee kedu ụmụ nwanne anyị ndị Igbo nọ na Tunisia fa mee ka mmalị na comment section o nwere nwanne anyị nwoke ga-abịa miti efe ebe ahụ ọ bụ maka ya ka m ji dee nye maka na ozi dị oke mkpa ka ọ gbasa ozi ka ndị be anyị ghara ịgazi chekwenụ ka unu nụrụ ihe o kwuru. Achọrọ m isi na Tunisia gaa Italy. Ọ sị na otu isi na Tunisia gaba Italy. Ndị anyị kwụrụ ụgwọ ekros nwa onye nke mmadụ na-abụ nkwụgoro ụgwọ ha respọndụ adafụzi anya. Ọ sị na ọkwụgo mmadụ na-abụ ụgwọ. Ma akwụkwọ ihe dịka ugboro na-abụ mgbe nọ na Naịjirịa. Mana enwetaghị m bịa ụgwọ. Chelụ. Ọ sị na ọkwụgo mmadụ na-abụ ụgwọ fa gbafuo wele gị gbafuo ndị ọlụ adịrị ị ga-alụ ebe ahụ ịchọgodo ịlụ ọlụ n'ọlụ mesin ịmaga ikpe aja igwu aja nya bụ ọ bụrụ ọlụ niile ka ị ga-alụ nkwa ebe ahụ nya bụ ikpe aja ọ bụrụ na currency fa dịkwa na strong nnọọ iluo ị na-agịgaghali ebe ahụ niile ị na-agịgaghali ndị anụ m na ndị na-eyi ndụ egwu jukwa ebe ahụ maka na a sị na Algeria na Libya ịmago na katakata dị ebe ahụ na-emetụta ndị ahụ ndị na-eyi ndụ egwu akwala na-akwaghalị ebe niile ịmago abịa na ịmago insekuriti dịkwa ebe ahụ ya bụ ị na-akwado ije Tunisia ịkwasa na-egekwenụ. Nigeria enwezi m ike nọ na Nigeria so mmadụ enye m kọntaktị ndị eji ebe ọzọ so ka m gbaziri ụzọ ịgba from Kano banye Niger. Nwanne anyị nwoke unu na-anụ voice ya mana mama m na-anụkwu ya ka m gwa unu ihe ọ na-ekwu. Ọ sị na ike Naijiria gwụrụ ya o wee mmadụ nye kọntaktị wee si ya nya gaba m Tunisia ahụ o si na ebe ahụ wee gaba Kano si na Kano wee gaa Niger si Niger wee gaba ebe nwa chekwelu ka anyị nụrụ. Ọ sịzi na o si na Niger wee bazie Algeria chekwenu ka anyị nụta. Ọ sịzi na o si Algeria o si na ọ bakwala Algeria ifugie ọ bala Algeria sizi Algeria bata Tunisia na-egekwenu. Onye nke kwụrụ ụgwọ n'afọzie akeba ka esi akros wee gaa Italy. Ọ si na ọkwụgo n'ụgwọ ọkwụọ ụgwọ afọ ozi ndị ahụ ebe ahụ ka esi akros aga Italy. Ụmụnne ọ bụrụ na ị nwere ego iji ga-emeche visa gị fee n'elu ịmago fee
jee gbaa flight fee n'elu daa na ịgana ụdị Mongo Park journey ahụ. Ịmakwa ihe a na-afụta n'ụzọ, ụfọdụ ka a na-egbu ụfọdụ na-aṅụ amịlịfa, ụfọdụ afụrọ nri, ụfọdụ na-ataji, ụfọdụ ka a na-anali egofa, ụfọdụ ka ndị na-eyi ndụ egwu na-ezute n'ụzọ memi na-efe ncha. Na-afụ gị ọ dị ọkwa nso, ọ dịrọ felefele. Ya bụ onye aga na ụdị ije a ka a na-akpọ Mongo Park journey. Na-egekwenụ Tunisia. Ọ sị na disappointment karịrị Italy. A sị na Tunisia cross dị agaba Italy ikwuo ndị ụgbọ. Hey Chineke, ọ sị na ebe ahụ ka esi across siga Italy, across ogite Italy. Anyị na-afụju n'anya na ihe onyonyo. Chineke biko nyekwela ụmụ nwanne anyị aka. Unu anụgo, onye nwere ntinye anụrụ isi n'ụzọ ahụ. Ihe a bụ Mongo Park journey. Ya bụ ejenti gwa gị gaa ebe ahụ si ya mba. Unu anụgo ụmụnne, ngwanụ kesaa na ozi a ka o nyela ọtụtụ mmadụ aka. Nye na anyị akala ịfụnanya, gbunyelu na anyị tọmbọp. Ndewo na ụmụnne, ya dịrị unu na mma, dịrị nwoke mma, dịrị nwaanyị mma. Biko nụ onye na-eje nya jụọ ese, ngwa ka emesịanụ.